Ndewonu Igbo ọma ndị na-ege m ntị n'ụbọchị nke taa. Nnọọnụ, ọ ka bụkwa Nwaada Eudora Chukwuka na-ewetara gị nkụzi nke ụbọchị nke taa na ụtọ asụsụ Igbo. N'ebe a ka anyị na-akụzi ka esi agụ, ka esi ede, yana ka esi asụkwa asụsụ Igbo nke ọma. Isiokwu anyị n'ụbọchị nke taa bụ ọnụọgụgụ. Ị maara ka esi agụ ọnụ n'Igbo? Ị maara ka esi ede ya? Ihe ndị a na ndị ọzọ ka anyị ga-ewetara gị n'ụbọchị nke taa. Ebe anyị ga-ebido bụ na 100 wee rue n'otu nde, n'ebe anyị kwụsịrị n'ihe onyonyo nke anyị mere n'oge gara aga. Good morning, good afternoon, good evening, depending on your time zone. If you are just joining us, thank you for stopping by. Please do not forget to subscribe to this channel, comment, like, and share. We are going to take on a topic, numbers in Igbo language. And I'm going to teach you how to count from 100 to 1 million, and also how to write it in Igbo language. Let's go on. From the last video we made, we stopped at otu nari. So from today, we're going to start from 110. 110. Yabo. Otu nari na iri. Otu nari na iri. Cheta na ikwuru na otu nari bụ 100. Otu nari is 100. So this one is 110. Otu nari na iri. This will serve as a guideline for you to write the other numbers that comes after each number here on the board. So we are starting from 110 through to 299. 110 n'Igbo a na-akpọ ya otu nari na iri. 110 otu nari na iri. 119 otu nari na iteghete. 9 bụ iteghete. Otu nari is 100. Otu nari is 100. 119 otu nari na iteghete. 120 otu nari na iri abụọ. 120 otu nari na iri abụọ. 121 otu nari na iri na otu. Iri abụọ is 20. Iri abụọ is 20. Otu nari bụ 100. So 120 bụ pụtara otu nari na iri abụọ. 150 otu nari na iri ise. Iri ise ya bụ 50. Otu nari na iri ise. 190 190 otu nari na iri iteghete. Otu nari na iri iteghete. 200 200 nari abụọ. Remember, 100 bụ otu nari. 200 nari abụọ. 201 nari abụọ na otu. Nari abụọ na otu 201, and so on. 202 nari abụọ na abụọ. 203 nari abụọ na atọ, and so on. 210 nari abụọ na iri. Is 210. 10 bụ iri. 210 pụtara nari abụọ na iri. 235
235 pụtara n'Igbo narị abụọ iri atọ na ise. 235 narị abụọ iri atọ na ise. 235. We move over to 247. I'm just giving you clue on what will guide you in writing the other numbers. Then we move on to 247. Narị abụọ iri anọ na asaa. 247. Narị abụọ iri anọ na asaa. 299. Narị abụọ iri iteghete na iteghete. 299. Narị abụọ iri iteghete na iteghete. Ka anyị gaa n'iru. Three hundred. Narị atọ. 300. Narị atọ. 300 narị atọ. 100 otu narị. 200 narị abụọ. 300 narị atọ. 400 narị anọ. 500 narị ise. 600 narị isii. 600 narị isii. 500 narị ise. 400 narị anọ. 700 narị asaa. 800 narị asatọ. 900 narị iteghete. 1000 otu puku. 1000 otu puku. 1001 otu puku na otu. 1001 otu puku na otu. 1010 otu puku na iri. Otu puku na iri. 1010. 1384. 1384 otu puku narị atọ iri asatọ na anọ. 1384. Ọ na-esede ya n'asụsụ Igbo bụ otu puku narị atọ iri asatọ na anọ. Otu a ka esi ede ọnụọgụgụ n'ala Igbo n'asụsụ Igbo site ọnaisi bido ya wee rue na 1384 pụtara otu puku narị atọ iri asatọ na anọ. Anyị ga-aga n'iru idegide ya wee rue n'otu nde. Ka anyị gaa n'iru. Okay. 1999. 1999 otu puku narị iteghete iri iteghete na iteghete. 1999 otu puku narị iteghete iri iteghete na iteghete. 2000 puku abụọ. 3000 puku atọ. 4000
puku anọ, 9,000, puku iteghete, puku iteghete, 10,000, puku iri, 10,008, puku iri na asatọ, puku iri na asatọ, 10,008, 20,000, puku iri abụọ, 20,000 pụtara puku iri abụọ, 30,000, puku iri atọ, puku iri atọ, 100,000, 100,000, puku narị, puku narị, 100,000. Then we go to the last one, which is 1 million. Remember I said that this will give you a guideline to complete the rest of the numbers. So puku narị pụtara n'asụsụ Igbo otu nde. Puku narị, puku narị bụ 100,000. Puku narị, 100,000. 1 million, otu nde. 1 million, otu nde. Ya na-akpọ 1 million n'asụsụ Igbo bụ otu nde. So nke a bụ ọnụọgụgụ n'asụsụ Igbo, bido n'otu wee rue n'otu nde, dịka isi wee kụzie n'ihe ọgụgụ anyị na nkụzi nke ụbọchị nke taa. N'ebe a ka anyị na-abịa n'isi njedebe n'ihe ọmụmụ anyị nke ụbọchị nke taa na ụtọ asụsụ Igbo, ebe anyị kụziri ọnụọgụgụ site n'otu wee rue n'otu nde. Eji m n'aka na ị mụtara otu ihe maọbụ abụọ n'ihe anyị kụziri. Here we come to the end of today's lesson, and I hope you've learned something from today's lesson. If you're just joining us, please do not forget to subscribe to this YouTube channel, comment, like, and share. Thank you, and God bless you. Kemesiani.